nwe bụ onye Enugu steeti onye Nkanu okay ebe a na-akpọ ebe anụ Nkanu obuzuru ebe anụ ademba so oge m batara n'obodo oyibo ebe m gara akwụkwọ Russia nweta PhD na aeronautical engineering wee nata wee gaba obodo Zaria ebe nwekwara ụlọ akwụkwọ ebe a na-amụ maka ụgbọelu nke federal gọọmenti mana otu oge anwa niile m na-eche ka ihe m ga-eme na be anyị bụ ndị Igbo ka ụmụaka anyị na ọ bụrụ sọ ịzụ ahịa na main market Aba Ogbete ka anyị mụkwara maka ụgbọelu ka ihe m ga-eme nye mgbe ihe metụ m ji wee sị ka ebidogodo obere wee jekwu gọvanọ Enugu steeti oge anwa bụ Chimaroke Nnamani ka ha rịa mụnwa gwachaghị otu m si wee jee ya na onwe ya dịkwa hapi